Otu Standard Organization of Nigeria SON ekwunwego na ya gbọtara ọgọdọ dịka ndị na-enye aka kwalite ọnọdụ achụmnta ego maka ọnọdụ azụmahịa ga-atọ atọ n'ala Nigeria. N'oge ọ na-eme ka amata nke a n'oge ọgbakọ nkụzi ihe otu abalị maka ndị na-atụbata ngwaahịa nakwa ndị na-emepụta ngwaahịa na Nnewi, nke isiokwu ya bụ ihe SON chọrọ nakwa usoro nrubeisi maka inyocha aka ọrụ ha dịgasị iche iche iji wee ibelata ụmụ akọrọngwa etozu n'ala Nigeria, bụ nke bụ n'obi ya bụ inebe anya n'ihe iche aka mgba dịgasị iche iche nakwa imemina ibubata akọrọngwa adịgboroja n'ala Nigeria. Gere ebe akụkọ n'uju. N'okwu ya mgbe ọ na-agbape ya bụ ọmụmụ nkụzi ka onye ji ọkwa dịka onye Director General nke otu a bụ Dọkịnta Ifeanyị Okeke kwupụtara na ya bụ ọgbakọ nkụzi abụrụgo nke dị mkpa iji tụọ alo maka ịkwụsị ibubata ngwaahịa adịgboloja n'ala anyị. O kwupụtakwara na ya bụ ọgbakọ bụ nke ga-enye aka iji wee gaa n'iru na amụma Prezidenti Bola Tinubu na-ama iji wee hazie ọnọdụ akụ na ụba. Onye Director bụ nke onye ji ọkwa dịka onye Director nke Public Relations bụ Oriakụ Funsho Bolaji nọchitere anya ya kwupụtara na ọmụmụ nkụzi a bụ nke na-aga n'iru na mpaghara ala anyị dị iche iche bụkwa iji wee nye ndị mmadụ nkụzi ma fụkwa na enwere njikọ aka n'ebe ha na ndị na-emepụta ụlọ ngwaahịa na ndị na-atụbata ngwaahịa nọ. Dọkịnta Okeke gakwara n'ihu kwupụta na ọzụzụ nkụzi a bụ nke ga-enye aka n'ebe ọ dị ukwuu iji wee mee ka akụnụba ha gaa n'iru n'itolite nakwa ngwaahịa na-ebubata bụ nke na-agaghị abụ ọdachi nyere ọnọdụ ahụike. O kwupụtakwara na ndị SON na-aga n'iru ịfụ na ngwaahịa na-ebubata bụ nke kwesịrị ekwesị ma bụrụkwa nke ga-enye aka ịkwalite otuto nke ndị micro small medium enterprise nakwa ndị na-emepụta akụrụngwa dị iche iche a na-emepụta maka iji wee nyere ndụ aka. Onye Director General nọkwa n'oge ahụ wee nye ọzụzụ nkụzi n'ihe gbasara ịmachibido ngwaahịa dị iche iche bụ nke na-enwetaghị ikikere sitere n'aka SON ma kwupụtakwa na ndị SON bụ ndị a maara nke ọma n'ihe gbasara ịhụ na ngwaahịa na-ebubata n'ala anyị bụ nke dị ka o si wee chọọ ma kwupụtakwa njikere ha dị inye ndị na-atụ ahịa na ndị na-emepụta ngwaahịa nkwado dị iche iche site n'ihe a kpọrọ SON Conformity Assessment Program. Na nkụzi nke ya ka onye ji ọkwa dịka onye Director nke Inspectorate na Compliance Directorate ICD bụ Maazị Pius Manji gara n'iru wee kpọọ oku na ihe gbasara ibelata ngwaahịa adịgboloja bụ nke dịrị onye ukwu ma onye nta. Ọ gakwara n'iru wee kọwapụta atụmatụ na amụma niile nke ha na-ama iji wee fụ na abagidere ihe gbasara imemila ya bụ ngwaahịa adịgboloja ịbata n'ala anyị. N'ozi ekene ya ka onye ji ọkwa dịka onye President Automobile Manufacturers and Importers Association Nnewi bụ Chief Austin Jideofor kelere ndị SON maka ịma amụma dị otu a ma kelekwa ha maka ịhụ na ya bụ amụma bụ nke ndị nọ na Nnewi so wulite ya bụ elele. Ọ gakwara n'iru wee kọwapụta na mmụta dị otu a ga-enye aka ịkwalite mmekọrịta ndị na-azụ ahịa dị iche iche. Ụfọdụ ndị bịara ya bụ ọzụzụ nkụzi gụnyere Mrs. Chinedu Ani, David Ugwuezumba na Oriakụ Njideka Fidel Ben gara n'iru wee too ha maka ezi amụma dị otu a kpọkwa ogu ka ọ na-adịrị gaba n'iru. Ya bụ ọzụzụ nkụzi nyere ọtụtụ ndị na-azụ ahịa ohere iji wee jụọ ma nwetakwa ụsa banyere ife ndị bụrụ ihe na-echere ha aka mgba. Site na Nnewi, Ọdịnaka Nwolisa, akọwa ebie.